Akpụ. Mama m na-asụla akpụ, lekwa na akpụ n'ikwe. Hei, ma ọ ma esụchakwu. Ọ gbanyere ya mmiri. Otu a ka esi asụ akpụ, maka ndị amaghọ ka esi asụ akpụ. Ịfụnanụ ka my mother ndụ sweet 16. Akpụ bụ ihe a ọ na-asụ. Ee, ọwụ ka m gwa gị, ee, ka esi asụ akpụ n'ala Igbo. Ị ga-ebu ụzọ sie ya nke mbụ, isichaa nke mbụ, wee bịa sụọ ya, sụkọcha ya, tinyekwu ya n'ite, wụpụ mmiri ya, wee bịa sụbụ ya nke ịbụa. Ịsụchaa ya nke ịbụa bụ ihe a my mother na-asụ. Ọ na ha asụ ya, sụọ ya, wee sekọọ ya, sekọsịa ya, tinye ya mmiri, mee ya ọ dị soft. O nwere ndị na-alike ịnụ akpụ siri ike, nwee ndị na-alike ịnụ soft akpụ. Mana ị na-anya fụ dị white akpụ nne m na-acha. Akpụ a, before mgbe eji wee banye ya na mmiri, ebe a ka esi wee bido chọba ka emee ka akpụ a dị mma, ka esi